jekọrọ sumodio onye na-esi ngọ na anyị bụkwa nwanne anyị bụ ofu ikwetakwa onye ibelibe na anyị bụ nwanne anyị bụ ofu mokwetakwa onye nzuzu na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa mokwetakwa anyị bụ ofu mokwetakwa onye nzuzu na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa onye Abakaliki na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa onye Imo steeti na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa anyị bụ ofu mokwetakwa onye Enugu steeti na anyị bụkwa nwanne anyị bụ ofu ikwetakwa onye Abia steeti na anyị bụkwa nwanne anyị bụ ofu ikwetakwa onye Anambra na anyị bụkwa nwanne anyị bụ ofu ikwetakwa anyị bụ ofu ikwetakwa onye na-amịgharị mma na anyị bụ nwanne anyị bụ ofu ikwetakwa onye na-abụgharị egbe na anyị bụ nwanne anyị bụ ofu ikwetakwa ngwagwa onye ibelibe na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa anyị bụ ofu mokwetakwa onye Delta steeti na anyị bụkwa nwanne anyị bụ ofu ikwetakwa onye Rivers steeti na anyị bụkwa nwanne anyị bụ ofu ikwetakwa onye Bayelsa na anyị bụkwa nwanne anyị bụ ofu ikwetakwa anyị bụ ofu ikwetakwa Wazobi Cubana na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa Kwanedi Okonkwo na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa gwa mmadụ na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa anyị bụ ofu mokwetakwa Ozejo Wizaza na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa Igbo mụrụ ụmụ n'ụwa anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa Ozefino Pino na anyị bụkwa nwanne anyị bụ ofu mokwetakwa anyị bụ ofu mokwetakwa o jekọrọ obodo ọbụla nwere ibe ji malụ ndị Igbo mụrụ ụmụ n'ụwa n'umekene ọ bụ ejiji ndị Igbo ka eji malụ ndị Igbo onye Igbo amaka ana Igbo bụ ofu onye Igbo teta ụlọ ga-agọlili ọjị onye Igbo teta ụlọ ọ ga-agọlili ọjị Chukwu kele ụwa anyị na-ekene gị Olisadododo omenani anyị ka eji mara anyị nne anyị na-eli n'ụwa ka eji mara anyị Igbo na-asụ n'onunu ka eji mara anyị mabakwetakwa anyị bụ ofu makwetakwa ọbịa bịara ije n'onu mekenunu anyị bụ ofu mekwetakwa ọra bịara ije n'onu mekenunu anyị bụ ofu mekwetakwa Igbo mụrụ mụ n'onu mekene anyị bụ ofu ana Igbo amaka Igbo bụ sọ mma anyị bụ ofu makwetakwa anyị bụ ndị Igbo anyị nwelu mmadụ abịa n'ịgụ akwụkwọ na anyị nwelu mmadụ abịa ndị eze jife na anyị nwezili mmadụ ana Igbo amaka
Ani Igbo amaka ngwagwa onye ibelibe na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa onye nzuzu na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa ngwagwa onye na-esi ndọ na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa ma ekwetakwa ma ekwetakwa anyị bụ ofu ma ekwetakwa Ọsadebe nwanne m na anyị bụ nwanne Chief Captain Modibe nọ n'ala na Oliver Dikokwe na anyị bụ nwanne Ọzọeme na Nwansugbe mmadụ anasigo abịa n'ala Igbo na anyị nwere ndị gụrụ akwụkwọ Chinua Achebe nọ nagoro mmụọ Ana Igbo nwanne m anyị nwere Ojukwu mmadụ erika dọrọ akụnyelido sumodie arọ ngwagwa onye nzuzu na anyị bụkwa nwanne ọzọ onye ibelibe na anyị bụkwa nwanne ngwagwa onye na-eme eli na anyị bụ nwanne ọkwetakwa anyị bụ ofu mokwetakwa ojekọra sumodie arọ mmanwụ na-ebe Igbo mụlụ mụ n'ụwa onumekenu mmanwụ anyị na-eti ka ejizi mara anyị mmanwụ anyị n'ụwa na mmanwụ babụla ofu ụja ife anyị na-eri n'ọnụ ka eji mara anyị ọgbagwa m n'ụwa nnaba 90 mile nkwenugụba m nụ njebenu Nsụka alele mmanya ngwọgụ ọmụ nnata ọbabe nne m salagụba m n'ụwa njebe ọgbaru ofe owele gụọ m nnaba Imo steeti ụja Anambra na aba na-esi ofe onugbu ọfụma Ana Igbo niile na onwere ibe eji mara anyị abacha gwa m n'ụwa nnaba Abia steeti ụja maka njezi nụna n'ụwa njezi ezute odogwu maka aka mba na n'ụwa na ya amalili mmadụ obodo ọbụla na n'ụwa n'onwelu ndị nwe ya ụja ka njezie nụna n'ụwa ka njezute oyi ka nnaba na anị ọba ka njezute odogwu Dr. Chukwanugo biefu na ka mụ na-akpọ odogwu kala aka nweze odogwu nwana ya eze na onumekene odogwu kala aka n'ụwa ka mụ na-akpọ nwa nwụrụ na anị ọba ka mụ na-akpọ odogwu na-ekene eme nweze odogwu adresị ndị ọba na Sweden ka mụ na-akpọ odogwu kala aka n'ụwa n'ọnya ka na-ekwu nwana ya eze n'ide mmiri ka na-akpọ ezi oyi CEO 89 Concert Nigeria Limited na-abụ uche odogwu ezi oyi mo nwana ya eze na onumekene nwana ya eze na egwu mụ na-ekene gwa gị bi ya onu mụ na-ekene
odogwu nwa na ya eze odogwu nwa na ya eze uja ka nnaba na n'ọba ka mụ jee zute odo chi bright ugochukwu mozie ka mụ na-akpọ onye nwere na n'ụwa odogwu na o nwere ibe anyị maka ekpuchi ọnwa anyị maka ekpuchi ọnwa onye nwere na n'ụwa na onye afọ nwere uchukwu anyị maka ekpuchi ọnwa anyị maka ekpuchi ọnwa aga ekpuchi ọnwa nwanne m na Agumba na ebe aga ekpuchi ọnwa na n'ụwa n'isi obili aga ekpuchi ọnwa na n'ụwa ya mụ na ịba gị onye mụ nọ n'odogwu onye mụ n'isi obili uja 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 onye mụ bara ọnụ n'ọkwa gị ka mụ na-akpọ bara ọnụ nwanne ọkwa bara ọnụ nwanne executive director Bumis Rosy Santa Cruz Bolivia CEO Tamires Royal Hotel and Suites Chairman CEO Diego Homes Nigeria Limited Agumba Idemili uja nnaba obosi ụkwala ka njezu ụtọ ọyị m ka nnaba Jakarta ka njezu ụtọ odogwu Izuchukwu ụzọ wulu ọkwanye ka mụ na-akpọ Izuchukwu ụzọ wulu otu awala uja wobosi ụkwala n'ụwa onume ekene odogwu na Jakarta ọkwa gị ka m na-akpọ onye nwere ine n'ụwa makwa na o nwere ibe odogwu na Jakarta mmụọ sumodie odogwu na Jakarta uja mmụọ na ebe arọ ka njezenu na n'ụwa ka njezu ka odogwu Mr. Uchenna Regina dị ndụ bụ isi odogwu mmiri n'ala ugwu na onumu na-ekene eyi mmiri n'ala ugwu wa na Owule God Enugu steeti Menstro nwa God odogwu na Sao Paulo Brazil odogwu na Bangkok Thailand uja mmiri n'ala ugwu wa mmiri n'ala ugwu na onume ekene eyi mmiri n'ala ugwu onume ekene eyi mmiri n'ala ugwu na Agumba na ebe yi mmiri n'ala ugwu zoro ka ịfụ n'anya mmiri n'ala ugwu yọzie ka ekwechili mmiri n'ala ugwu na onume ekene yi mmiri sumodie arọbara agụ mmụọ na ebe ka njezenu na n'ụwa ka njezu ka odogwu Uchenna Benjamin emekozi oyimo onye nwere na n'ụwa onye afọ nwere odike onye jụrụ na n'ụwa onye afọ jụrụ odogwu dọmbenu nwoke m onume ekene yi dọmbenu necha na onume ekene yi Chinyelugo nwanne m onume ekene yi Chinyelugo nweze Dobengo
global logistic ka mụ na-agwụ anyị bụ ofu ma ekwetakwa onye nwere ine n'ụwa na onwere ibe anyị bụ ofu ma ekwetakwa ọkwa bizinesi ine n'ụwa ka eji mara odogwu anyị bụ ofu ma ekwetakwa anyị bụ ofu ma ekwetakwa odogwu na China na onume keneyi anyị bụ ofu ma ekwetakwa odogwu na Anịọba na onume keneyi anyị bụ ofu ma ekwetakwa Agumba onye ọba alụsị egwu n'ebe anyị bụ ofu ma ekwetakwa mmụọ n'ebe arọ sumodie anyị bụ ofu ma ekwetakwa onye nwere ine n'ụwa na onwere ibe anyị bụ ofu ma ekwetakwa onye jụrụ ine n'ụwa na ọ jụrụ odogwu anyị bụ ofu ma ekwetakwa anyị bụ ofu ma ekwetakwa anyị bụ ofu ma ekwetakwa anjezienu nọ n'ụwa ka njezute odogwu anyị bụ ofu ma ekwetakwa anjezienu pele ka njezute odogwu anyị bụ ofu ma ekwetakwa Starboy na Brazil n'ọnya ka m na-akpọ anyị bụ ofu ma ekwetakwa Starboy na bepele anyị bụ ofu ma ekwetakwa ọgwụ ya bụ CEO Star Luxurious anyị bụ and Suit Hotel CEO Star Luxurious Boutique na Brazil odogwu na-epempe 1 n'ọka 80 anyị bụ ofu ma Uja ekwetakwa sumodie anyị bụ ofu ma ekwetakwa Starboy nwanne m ọnụ m ekeneyi anyị bụ ofu ma ekwetakwa odogwu na-epempe n'ụwa ka mụ na-akpọ anyị bụ ofu ma ekwetakwa onye jụrụ ine n'ụwa na onye abụ jụrụ Chukwu anyị bụ ofu odogwu nọ na-epe mpe anyị bụ ofu odogwu nọ na-epe mpe anyị bụ ofu Uja ekwetakwa mmanwụ na-ebe mmụọ na-agụ arọ odi na deri atụ egwu sumodie anyị bụ ofu ma ekwetakwa anjeze n'une n'ụwa ka njeze ụtọ odogwu anyị bụ ofu ma ekwetakwa Chukwu dozie n'ụwa Chukwu kaka na-akpọ anyị bụ ofu ma ekwetakwa akụsi na Chine n'ụwa anyanwa ka na-akpọ anyị bụ ofu ma mmanwụ na-ebe anyị bụ ofu ma mmanwụ na-agụ arọ anyị bụ ofu ma ekwetakwa odogwu wanụ na nkwelezu n'aka odogwu nwa anyị bụ ofu ma ekwetakwa akụsi na Chi anyị bụ ofu ma ekwetakwa akụsi na Chi 1 na nkwelezu n'aka ofu ma ekwetakwa eze alụsị ihe m nwanyị ofu ma ekwetakwa o ji nku ekwu ego anyị bụ ofu ma onye ekwetakwa bụla akụsi na Chi anyị bụ ofu ma ekwetakwa ọ natara dike mma anyị bụ ofu ma o nwere mmadụ ka o nwere ego anyị bụ ofu ma ekwetakwa akụsi na Chi n'ụwa ọgwọ gị ka mụ na-akpọ anyị bụ ofu ma ekwetakwa akụsi na Chi na n'ụwa na m ekeneyi anyị bụ ofu ma ekwetakwa akụsi na Chi na n'ụwa na mmụọ na-ebe anyị bụ ofu ma ekwetakwa ezigbo mmadụ karịsịa anyị bụ ofu ma ekwetakwa ezi alụsị ya mụ nwanyị ọkwa gị ka mụ na-akpọ anyị bụ ofu ma ekwetakwa ezi alụsị ya mụ nwanyị ọkwa gị ka mụ na-ebe anyị bụ ofu ma ekwetakwa onye nwere ine n'ụwa na onye abụ nwere ibe dị mma anyị bụ ofu onye abụ nwere Chukwu anyị bụ ofu onye abụ nwere Chukwu anyị bụ ofu ma ekwetakwa ọkụ ibubo oyi na n'ụwa ọkwa nye nwa gị iji eje anyị bụ ofu ma ekwetakwa sumodie anyị bụ ofu ma eze alụsị ya mụ nwanyị o ji nkwu ekwu ego anyị bụ ofu ma ekwetakwa anyị bụ ofu ma ekwetakwa ka nna bụ ọzọ pụrụ ka njezi ụtọ odogwu anyị bụ ofu ma ekwetakwa Chi Francis Kinsili onye ka nna akpọ anyị bụ ofu ma ekwetakwa ikuku fetụlụ ego na be ndị mmụọ odogwu anyị bụ ofu odogwu nwa na ọzọ bụrụ mmanwụ na-ebe anyị bụ ofu ma ekwetakwa odogwu na Pakistan ka mụ na-akpọ anyị bụ ofu ma ekwetakwa odogwu n'India ka mụ na-ebe anyị bụ ofu ma ekwetakwa onye jụrụ ine n'ụwa na onye afọ na ọjụrụ Chukwu anyị bụ ofu ma mmụọ na-ebe anyị bụ ofu ma mmanwụ na-ebe anyị bụ ofu ma ekwetakwa onye nwere ine n'ụwa na onye afọ nwere ibe dị mma anyị bụ ofu ma ekwetakwa ikuku
fetụla ego ọkwa gị ka mụ na-akpọ anyị bụ ofu ma ekwetakwa ezigbo mmadụ ọkwa gị ka mụ na-ebe anyị bụ ofu ma ekwetakwa mmụọ na-ebe anyị bụ ofu ma ekwetakwa ikuku fetụla ego na be ndị mmụọ ma ekwetakwa KMT worldwide na India ikuku fetụla ego na be ndị mmụọ na Pakistan CEO of KMT building materials CEO of KMT fashion KMT unicells polos ibu na-ebu n'alụ CEO KMT Motors worldwide ezigbo mmadụ n'onu mụ na-ekene ezigbo mmadụ n'ụmụ na-ekene ikuku ego na n'ụwa kwanye aka mụ n'ebe ikuku ego bende onye nwere ego n'ọkwanye bụ chinwokwu onye nwere ego na n'ụwa onye afọ nọ n'ụmaba onye nwere ego na n'ụwa onye afọ nọ n'ijide oye mụ na-ekene mi oye mụ na-ekene mi ikuku ego na n'ụwa gwa gị ka mụ na-akpọ ikuku ego na n'ụwa gwa gị ka mụ na-ebe ikuku fetụla ego na be ndị mmụọ ka mụ na-akpọ ikuku ego chukwu so ede uja mmụọ na-ebe sumodie arọ bụ na-agụ ndị eri atụ egwu ụdị na-abụ ka nnaba na n'ọba ka mụ jee zute odu Chief Bright Ugochukwu Mozie ka mụ na-akpọ onye nwere ine n'ụwa odogwu na onwere ibe oyimaka ekpuchi ọnwa onye jụrụ ine n'ụwa na onye afọ jụrụ Chukwu Executive Director Bumis Rosary Santa Cruz Bolivia CEO Royal Hotel Limited Agumba Idemili uja ka anyị na-aba ndị ọba na ife dị n'ọba nwanne m elụzi ya ṅụọ mmanya ọcha anyị ata elulu n'aba ife dị n'ọba n'ọnya ka anyị ji eje mmụọ na-ebe mmanwụ na-agụ arọ uja onye na-esi ngọ na anyị bụkwa nwanne onye iberibe na anyị bụkwa nwanne onye na-esi ngọ na anyị bụkwa nwanne uja onye nzuzu na anyị bụkwa nwanne onye Abakaliki na anyị bụkwa nwanne onye Imo steeti na anyị bụkwa nwanne onye Enugu steeti na anyị bụkwa nwanne onye Abia steeti na anyị bụkwa nwanne onye Anambra na anyị bụkwa nwanne mokwetakwa anyị bụ ofu mokwetakwa onye na-amịghalị mma na anyị bụ nwanne onye na-agbụghalị egbe na anyị bụ nwanne ngwagwa onye iberibe na anyị bụkwa nwanne onye Delta
steeti na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa onye Rivers steeti na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa onye Bayelsa na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa anyị bụ ofu ma ekwetakwa Ọzọbi Cubana na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa Kwanedi Okonkwo na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa mmadụ na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa anyị bụ ofu ma ekwetakwa Ozejo Wizaza na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa Igbo mụrụ ụmụ n'ụwa anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa Ozetino Paino na anyị bụkwa nwanne anyị bụ ofu ma ekwetakwa